Okuna na enwere oche o. No more shift for me. Onye na-abanya baba onye akwụsị na akwụ okuna na enwere oche. Ị na-abịa jide change gị n'aka. Aga junction. Ọ na-aga 50. Jidekwa change o. Aga sorry kill you there. Let's change about say ni kwe ka onye achọrọ imebielu m. Government say sorry na. Ị na-asị m bịa ka nzọ isi sorry. Ị na-asị m sorry. Isi katọkwa m sorry udo egbe ndị sosu chi ya ntị. Ị na-asị m sorry. Onye ala. Ị na-asị m sorry. Aga ndozi na ozugbo ndị kene. Ewu. Ị na-asị m sorry. Imebielu m shu nje agba ọsọ n'igwe ka ọ gịnị? Ị na-asị m sorry. Sorry gbuo yi there. Sorry gbuo yi there. Iru esi na sorry. Jesus is Lord. Brother Nathaniel. Jesus. Hello, brother. Amen. Praise God. Cake email. Mba mmerute bound site na Maria. Oh, Jehovah say abego. Mo ka na chase for administration. Don't worry, and my that's in the praise and worship. Why be do worship and my bia. Inugo. Bless you too. Chukwu gozie gị. Nkịta lacha anya. Ị na-achọ ihe emebiela ekpele. Anaba agba ọsọ n'igwe. Ringtone bụkwa ala dala adago. Ka ifuru nwere gbasala m.